Wakale digi say am say we pack ani hojo no kwa. What you go to so him kuro. Digo rough boy. Too rough. Ah, yeah, rough coil what he rough coil mapa. Hey. Mama. I did come phone. What am I? What hapugori na ko o resident pana is it from US? Huh? Yes. Dollar dollar ego le meshi envelope meshi envelope I hope say the cover up they no leave am open because I na bucket speed eleka uda hello some na bucket speed go na okay aja ki henye mo onye against go se le tonya against osi fi bia sie mu e bro si ha ko si America ho do si ima fonga mo we e kebelebe mo wo ku be yego gi wetre mo ya wo zulo to zulo e bro si foreign message yego gi bia sie mu ina let him down sie mi ha wo le go we go ma let him down ele here ye big oh message oh message o si nkete sie your sister be connection mo God have mercy upon us oja ogesi go sisi mo onya wo ngoro kan jikwana God have mercy upon us ozi asinaka Chief Dr. Mrs. Stella Ono Obilo onya ole Ono US New York na US onya ole le ba mo onya wo doctor carry akade mo cha win doctor we native doctor ko wu fama ko English ko wu ki he onye mba no isi ala mba no kai esa hia wo Chief Dr. Stella Ono Obilo Chief Dr. Stella Ono Obilo tetere came again 50 years yes Stella ari ho shiri Come. Iyo siri kanku. Come. O siri ihe ọma mere Osama. Osama one official amba no LGA. Local government. Apudala ku local ngeti kanya international give ra local ngeti. Osulage na. Osulage le local. Oh LGA. O butale le buogu. Ozo chiri wo Oji mata buru oke we ya beautiful women oh you I want to hear we Tifosulago aka mem ko Jesus bi come Ozo sikwara o me nwanne Igbo land Stella o me nwanne ihe ọma ya rukwe mako hey site agakwara school o Mama Chine merem ma la umu ya karịrị ọgụgụdere go onwere degree karịrị akarị Chimaka Chinemerem Chidimma and Pascal Junior ai o ma Junior ka ya dị ezoshi kege uwe onye oshi Junior kege ihe ji kpọgbu Junior wawo okeri ọgbafọ ihe wu gel ọ ihe gacha from Junior kege nweta gel very soon enwere ihe ọdọ ahụ enwere hey ihe ọgụrụ even certificate enyere na ala bekee karịrị akarị onye enwere first doctor degree my third doctor degree, my fourth, my fifth. Among 200 and something doctors, we black people in America. She's one of the certified doctor. It's all 4 doctor degree. Fifth step of doctor. Master's degree in public health. PhD in public health. Okay. Vice President, High Mark Health in United States. States, all what to onye Maya Trump. Mama Stella no Trump directly kwenga namba. Akoko wa basra go. Yes. Agla me bemshi. E ma namba ko sawe bemshi. Bemshi kari. Umunne fre ko be to kai na baka bakala. Ubo munne ma baka shebini. E mo de bi na ga ho wanne. Ga gombe ga adamawa. Umunne wosra nambra. Ko ba bia. Ebe ko munne ndejira. Kaza enugu umunne masane enugu. Guswa cha enugu nede. Enugu state. Abane kwa aka bam ozo. Ele go nyine kenyam. Yes ego shenkate. Awe go asimi akusa wanne gi. Aburu wanne ga singu no blood m. Eche mi so wanne gi. O wanne m na birthday. Oh. Ya osimu gwa gi o. Na give we say happy birthday. Birthday ya 1st of July. 180. No nkate. Enwe dey go osu. I say go one name Chiefimo. Wish me happy birthday on the 1st of July.
Ana na-emekwa onye ọbụla invite. Na New York ọ. Na New York. United. Ka ụdị ndị ji aha ihe eburu ebe gaba ebu ebe n'ụlọ ebe dị ka ekwe. Mgbe ebe ga ebu ihe ji daba ebe dị ka ekwe sị na agị ma like otu na-esi eme. Bedị ọma ga-ebula line ụlọ ebe onye ọbụla eri oke rie ngwere erie. Eburu ya dọwara ndị ukwu ihe unu riburu ma wota gị mere anyị ebe. Anyway, never the way. Happy birthday. Long life and prayer. Iwu nwaanyị ọma. Ịdịbụ mbụ emere ọha. Iwu omere ọha ome nwanne ihe ha kpọrọ gọ ihe iwu. Iwe philanthropios. Philanthropy. I want to be there. One day mbabuogo. One day mgwana tabuogo. Iba mbage. Happy birthday my sister. Long life and prosperity. Ọ ga-adịrị gị na mma. Ọ ga na mbata gị. Ị ga-anọgide doctor ka ị nọbewu na 50. Ị ga-emegide birthday ruo 120. Na yawa because Chineke na ngwa. In good health o. Na aha Jesus Christ bụ onye nwa. Amen. Tore m dollar kem send doram. Adu ni serious na eji ụlọ onye oshini bịa shim. Je me direct. Phone mo so ni ezo ntazi me nwa dem phone. Agara. Ga pa maka na ngwa. Ngwa lawa house. Lawa. Ka m kwụkwụ gị n'ụlọ m ọzọ. Onye ọbụla siri gị ntazi ego mo sikwa ya n'ụzọ don't come to my house. Happy birthday my sister. Ọ ga-adịrị gị na mma ịnwe nwaanyị okwu ma. Nwaanyị obi ọma ọ ga-abịa bata Nigeria ka anyị niile na anyị na-aracha piom. Anyị na-ara piom potom piom korokotom piom ya nwaanyị obi ọma. Enwe ndị ga-elu ote piom chingom egide ahụ ma afọ sweet. Sweet m radio that time ị batara afọ ya asatọ kwa mbụ taa. Iwe ezigbo mmadụ. Happy birthday long life and prosperity. Amen.